Chimo. Ara gbagbuo poverty, gbagbuo nne mụta poverty. That is otoro gbagbuo ụbịam, gbagbuo nne mụtara ụbịam. Nne look at. Just negodu. Ọkwụn mo onye na-aga efe, na mo ebe efa. This is one and only Akwa okuko tiwara ake n'ọba. The youngest dibia, the only dibia that is dripping. Yotago, ọbụla dibia ndị abụ apụta na-esi nkakwu. Akwa bụ dibia na-alụ local and international. Yotago, ya ọbụla ịchọ ka alụọ. Dibia m ife alụ, dibia m ife ekwe na-akụ. Dibia that mingles with high and mighties, yotago, of the country. Dibia nwe swaggery. Dibia swaggery a na-akpụ naanị. Dibia bụ babes na-ene ya anya, yotago fa na anya ụzọ. Dibia m ife ekwe na-akụ, yotago, nwanne ọbụla ụta ka esi alụ dibia na ọ dịkwa ka mma bụ ọlụ dibia o. Hey, akwara nke ikpeazụ a ọ dị ka nga abụ ọlụ dibia. Negoro ka nwoke si ebecha. Nwoke bụ sugarcane na ụmụ gịnịdị. Chineke mee ọgụnụ bụ ife nka. Ihe abere aka ọ gara ife ahụ. Ife abere aka akwa gara ọ bụ ọkwa ọ ga-akwa ime ya man. Akwa abere aka ọ ga wee dress ya like this. But ịma ndị be anyị, o nwere some people na like ibu ife n'isi. Asị gị na a na-alụ dibia ife ha welu nzu techukọ anya, welu dibia gbachikọ everywhere ma ụkwụ ma aka ka i wee ma na fadu bụ dibia. Come and see dibia how fresh dibia dị. Onye ọcha pụta kịta ọ ga-adị comfortable stretch aka nya na onye ọcha kwe n'aka ịghọtago. Onye ọcha ma na osokwa n'ife a na-alụ anywhere ba n'obodo ofitie in. But ịmagonu some of the dibia abịa emesi onwe fa ịghọtago afọ ife welu nyakasịcha ma isi agụ ma ngwongwo anya nyakasịcha na-alụ ịghọtago ma akpụkpọ agụ ma ndị otu ya ịghọtago apụtazie nwere ike contract ekwesị inye gị ama nye gị bụta otu akwa nọ na ọ ga-adịrị ya izi nweta contract because na nwa na-ebechagodo ebecha ịghọtago ịna-ediga ya anyị fụ na ọ na-ebecha ịna-edi ya skin soft ịghọtago face soft lips soft asim lift ai ka nkọkọ ihe nnakọ so man. The guy kwuru ọkụ so after this video ịghọtago ife na-eme ihe nke so ọ bụ na ịghọtara ife na-eme this guy just to ga-alụ mmadụ mmemme ọ bere ya ka ọ gara ịfa ịghọtago ọ ga-alụ ndị otu fa when I say ndị otu fa ndị na-emesi ife ike n'ụwa ịghọtago ọ ga-alụ one of them beria wee luo ebe a ịghọtago men na-aya ego nyanwa yakwa nke in grand style ife njiri ike bụ na o nwee swag ịghọtago iwi ya wee gị ijefanye isi na mpio ịghọta inegodo anya akwa ya ọ leda bodo ya ka Chineke nna o see dressing so guys I just saw this now I was like let me bring it to you guys ka unu fụ ka mmadụ kwesịrị na this is how a human being should look like ma ị na-alụ dibia o ma ị na-alụ whatever ị na-alụ ma ị na-alụ pastor ma ị na-alụ gịrị you need to look good you know ọbụla mgbe ọbụla you gosi ụwa this is what you are by your looks. No, sometimes, you know, these guys look different. It makes sense sometimes. Yeah. So the event going on here now, if Odiona and Ebunia, if Odiona and Ebunia, Oblota case aludibia, Wabiko Nacho, Meludibia, and keep Baza. What they going to Balaka, Medicine, Oblona, no Ludibia, Calacamde. Aquabago sim kissing me for West Nimwe 28 Okite. Actual Melum came 32. You want to go on top to Nyatumo Kita, Okite Gan, no, this not 28, Melum came 32 because can top to chat. You got to go Obugo name just Melum 20, Melum Okite 20, can Solunoko, can Kulune, we got to go to Akiti Saga and then make Rigway. Osno or Fala 2020. Okay, if I go you were Fala, go be fat. And that no falia Chineke na me. Yeah, men 25 men obro, men 25 men. Now the country can for safer. You got to go at a point. Hey, Chineke na mo. Akwe mekwanam kanta biono bikono. Akwe mekwanam kanta biono. Akwine drip jinu wayo no.